Ndị be anyị bịakwanụ nụrụ na ndị Ghana na-eme ngagharị iwe gbasara nwanne anyị nwoke bụ Eze Dr. Ambassador Chukwudi ihe na-edu onye nke bụ eze ndị Igbo Wahala na Ghana, onye nke si n'ogogo 250 plot of land ebe ọ ya alụ kingdom ndị Igbo, ebe ọ ya abụzi igwe ndị Igbo. Ọ sịkwa na ife ọ bụbu Royal Majesty nke bụzi na ndị Ghana pụtara n'iwe wee na-eme ngagharị iwe wee sị na fa achọghọ kingdom ọzọ n'obodo fa, nke bụzi na ndị echichi nọ n'obodo fa, ndị nze na ọzọ, ndị ichie fancha niile ọgbakọnyeziri ọnụ. Unu ya bịa ka unu gere ife fa kwu gbasara nwanne anyị nwoke a. Fasị na o nwekwa kingdom ọzọ anyị ebute na befa na fa enwegwe kingdom n'obodo fa, andị na ahụ nwanne anyị nwoke na-ekwu n'ogoro na fa elesi ọkwa ya anọ ọbụla na ya jee chọba ndị lesịrị ya na ụna afụgokwa analụgokwa afịa ya na nwa maka nọọsụ na ọya enwe kingdom nke n'obodo fa ebe ndị mmadụ nọ wee na-azị ọka ahụ mmanụ ọnabara Imo steeti je gwafa ebe a chọsịsị ndị mmadụ n'ọrụ ka enye ya ebe ahụ ka ọ fọ mmụọ kingdom nke ya. Ụfọdụ nọ wee na-asị ya ka eko esi wee ji obodo mmadụ chee fọ mmụ kingdom one ka ndebe eriza n'ala Igbo, kingdom one ka ndebe eriza tinyekwara na Ghana oye ji wee ruo obodo mmadụ buru ego niile anụnwa oye je develop obefa otu na ọ chọrọ ịfọ mmụ kingdom nke ya. Onye anụnwa chọrọ inwe kingdom ka ọ bụrụzie igwe ebe ahụ abịazie n'efe ya ọdụ unu ka ọ na-adị ya n'anya ka ọ lakọrụzie ndị ọzọ ka fa ghara ịnatazi Naijiria ọzọ anịzie fa nwaanyị onye Ghana onye fa na obi nke fa bịakwanụ ka unu gere ife ndị ọgọ ya kwuru. Unu makwa na onye Ghana ka ọ na-anụ na ndị ọgọ ya na-akọwakwa na fa elesi ọkwa ya anọ ọbụla wetị ka m butere unu ka unu ga-anụta akara eze nụtakwa nke atị ka m bịa ka ala unu na ndị Ghana na-eme ngagharị iwe na nyaba atụmatụ nwanne anyị nwoke tụpụta na Ghana na fa achọghị ya achọ. Biko na gwa na ya nya kpọrọ nwunye ya na tabago ka inye ime ọfịa ebe ọ ya afọ mmụ kingdom nke ya. Amakwa nke ihe esi na nwaanyị onye Ghana alara ụlara ife niile chọzie ka ị nọrọ obodo fa wee takoro ọ bụkwa na obere ife. Ụfọdụ nọ na kọmentị wee na-asị ọ na-enwekwa ike na eru obodo fa na enwekwo nke echiri ya na ụfọdụ pin ọzọ bịa fọwa pin nke ọzọ oruzie obodo mmadụ na-achọ ka ọ bụrụzie igwe ebe ahụ na ya nata obodo fa ka ya na igwe obodo fa zọba igwe ya hapụrụ ndị mmadụ obodo fa. Unu ya ege mgbe o kwuru anọ n'ogoro na Ghana unu wee gezie ife ndị ichie ndị Ghana kwuzi maka nyaba ana. If you look around the world, apart from in Virginia, they have Igbo village in Virginia. They created it by putting the antiques, the antiquities of Ndi Igbo there. You can come there, kind of archive of Ndi Igbo. But I'm creating Igbo village, which has never happened in the history of the world among the Igbos in the world. As I'm talking to you, I've acquired 50 acres of land, that is 250 plus of land along the Flower Road, that is at Old Ningo area. But along that road, it's right on the road. I acquired 250 plus of land. Press conference is to make sure that anyone out there should know that we are not welcoming such kingdom to Ningo Enclave. And that is the main reason for the press conference, because nobody in Ghana can welcome such kingdom. And there is no way any kingdom should be established on our land while we have our kingdom already cancelled. So that is why we bring you a warm greetings from the Ningo Traditional Council. Our attention has been drawn to recent media publications about the alleged establishment of a kingdom by a self-proclaimed king of Igbos in Old Ningo within the Ningo Paramountcy. The Traditional Council today, Tuesday, 8th July 2025, held an emergency meeting to deliberate on the matter. After consultations among ourselves and with our Member of Parliament, who doubles as Minister for Communication, Digital Technology and Innovations, we have reached the following positions on the matter. 1. The ancient Great Ningo Kingdom has always been welcoming to visitors, including the British, Dutch, and Germans. 2. The Ningo Paramountcy is led by our chief, or my able self, Nene Osrangbo Jangba II,
and does not intend to have either ruler domicile on our land. 3. 5 clans who own land along the Temaflau Road in the general Old Ningo area have not sold any land to the said Igbo king to develop a kingdom. 4. That the Minister for Interior, who doubles as Minister responsible for national security, takes immediate steps to use all lawful means at his disposal to invite and interrogate the said individual to ascertain the exact fact about his purported land acquisition. 5. That the minister collaborates closely with the traditional council to forestall any further action by the said individual that has the potential to lead to public unrest, as the youth and chiefs of Ningo have vowed to resist any such developments. 6. That our Member of Parliament uses his good office and advocacy to ensure that this matter receives urgent attention at the highest levels of government to protect his ancestral home. 7. That by this letter, we notify the Honorable District Chief Executive of Ningo Prampan District Assembly to ensure his engineering unit does not grant any permit to the construction of the said kingdom or any of its buildings. The Traditional Council reiterates our hospitality to visitors and is quick to point out that we currently host persons from over 20 different nationalities who have resettled on our land in their private capacities. None of them has tried to establish a kingdom of any such community. Our guests have always subjected themselves to the authority of the Traditional Council, and that remains a critical requirement for the enjoyment of our warm hospitality. Honorable Minister, we are assured of your forthright disposition and defense of our national integrity from our previous rules as Chief Whip in Parliament and also as Member of Parliament for Asawase. We know you will never tolerate such disrespect for your traditional authority and count on you to do same for us. Be assured of the considerations of our highest regards.